Na since over 30 minutes gị gbasara ebe a nọ gba m nkịtị na ọ na-ene m. You be mumu. Ọ gbakwa m nkịtị ọzọ kwuo n'okwu na ka ịbanye ya ka ịdago ogwu. Onwe ntị gwa gị. Akọba na since mụ na gị juru ebiri, since njebara onye ego, since njebara nwanne m nwe uru ịbara. Mma na ị na-ekwugheri ekwugheri. Mmiri iji asa ahụ ka ị na-esitere. Asọsọ nke a ibize enwe m ike ịpụ You be ọgbatara m mumu. ọgbatara m mmiri. Owute nsị afa nkata na apịtị binye ọhọ na ịsa ahụ. O ike m na nna anyị, mana okwu ikwuru okwu ka ọ si dara ntị. Gwa na oge Na ma wow. bụ uru ịbara m. So o nwere ihe Mumu man. ime na. O nwere mụ achọrọ ime na. Ị ga-etu izu, ị ga-etu izu ihe na. Maka m na onye ga-abụ uru. Ị ma na since ije mara gị sọsọ since anyị ji ebiri sọsọ iri ike ime pụọ ya chọọ ofere titi isi mụ mkpụrụ mmadụ maọbụ itinye anya ya bụrụ ọkọ mmadụ adịghị, mana ihe a adịghị n'ọbara mụa mụa adịghị eme onye isi mụa adịghị eme onye isi. So onye na plan na ịgbanarị okwu na ọka ịma asụ onye na-ekwesị na erikọ ndị na-eji so ịgbanarị okwu na ọka achọrọ m anyị dị na mgburu Mba, nna nna m, chukwu niile kwube chukwu ya ka ọnọdụ ka okwu bụkwa ya. You need deliverance eziokwu. Owu uru ịbara ị gara m jiri wọrọ ọgwụ ego ọ nwere ga gbọgwute efi na-enye ewu aha anya na-enye m obi aṅụrị na-enye efi ahụ na-enye m ọka ma ọ nwere ncheta ego ahụ jiri gbọgwute enye m obi aṅụrị karịa mgbe ọ na-eti mmiri e wee gwara agụ m police station Nna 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 bujisie m ụkwụ ọ bụrụ na ka ọkụ ị na-adị ejuzikarị isi ọkọ mmadụ isi isi ewu mmadụ Maazị Okoye. Ọ bụ mụ ọ bụ Ihe ga-eme na ọma bụ ebe God a have mercy God. upon Ok, us. ka m kweta, ekwutere m na nwaanyị ezu ewu na-ezu ọkụ. Nke nwaanyị iji izu ọ bụrụ efi. Na-emezi ọgwụ a na-akpọ ọsọ ndị izu kata zukata zukata ifu na ifu nke na ị ga-ezu ka chọwa onye ị ga-abịa ebe ndị nọkwara ka ị God ga-aba m have ime mere maka mercy upon us. jos ga abụ m abalị. You are a bad boy. Nke na-ada abịa izu mgbe ọ na na-ada You are a bad boy. ị ga-eme onye ikwu ikwu ekwute. Kama ị ga-ele m na, kama ị ga-ele m. Kama kara mma na na nwa egwu a. Were nọ nsọ bụ wodi wodi na bra n'ibe m na-akacha sukuu ma nwa. Ọ bụ sukuu ka m Nke ị ga. ga-aga ya gbọba gị na sukuu ebe ahụ jos emeka ya ofu. Na ibe m na-emesi na nwa ahụ. Nza nwa nwa bụzi niile ekwu okwu ka nle ekwu. Nke a na-ekwu na-abụghị n'ọbụ ị na-achụkwa oshi ọbụ ga-agazi. At least chere. Onwe ndị security na-ebe asị na nga na ajọ m bụ onye bụ ma ka ọ nwanne m. Ma agbata gị. At least ị na ebe ọ bụrụ 5 days. Emeragodi a na-akpọ. A na-ekwu nke Maka na-acha na ibe gị ga na-abịa aga ahụ zụrụ mana ogo onwe mana ị na-arịa ebe Oge ị ahụ. na-achọ iri ọkụ ọzọ, ya ga-eme ka agbasa nkịtị nọ ụra burukwu ara gị mgbe buru gị nnọọ ọ bụghị gị na mgbe ị gara nke oke dibịa ahụ, at least ịma na Thank God, ịka onwe gị. Ịka onwe gị. Ọkwa ejiri m phone record ya. Anyị ga-anọ ebe a, ọ ma agba ka mụ ga-anọ ebe a ka mụ abụrụ gị ụzọ pụọ.